Ọ dị mma, anyị ka na-agakwa n'iru n'iwepụtara gị aha anụmanụ dị iche iche na ihe a na-akpọ ha n'asụsụ Bekee. Ọzọ, anyị nwere squirrel, squirrel, ọsa. Anyị nwekwazi nke a na-akpọ termite, akịka. Anyị nwekwa caterpillar, ọbụbụ, millipede, esu, worm, okpo. Anyị nwekwazi nke a na-akpọ bee, aṅụ. Mara ama na ọ bụrọkwa anwụ, maka na anwụ bụ sun nke na-acha acha, mana nke anụnwa bụ bee, aṅụ. Anyị nwekwa chick, uriom, crocodile, crocodile, agụ iyi, buffalo, atụ, deer, ene. Anyị nwekwazi nke a na-akpọ chameleon, ya bụ owumagana. Anyị ga-akwụsịkwa ebe ọzọ. Anyị ga-ewetakwaraziara gị aha ụmụ anụmanụ dị iche iche na aha mkpọkwazi ha na Bekee. Mana tupu oge ahụ, gbaa mbọ subscribe ha. Ịghọta? Ee, biko subscribe ha ka i wee mee gịnị? Wee gbaa mbọ na-esonyere m, maka na ihe ndị m ga na-ewepụtara gị ebe a ga-amasị gị n'ezie n'ezie. Igbo amaka. Sonyere nke akwalite asụsụ Igbo, maka na ọ bụrụ na asụsụ Igbo na-adị gị mma, ihe ọbụla gbasatara Igbo ga na-amasị gị. Ngwa, ka anyị gaa, ka anyị pụta. Daalụ.